eziokwu ka mụ na-ekwu. Igbo amaka. Ọmụbo n'owu ugo na-abụ na-ekene Igbo n'ụwa gbaa gburugburu. Anaghị m ekwu okwu na ndị ọzọ na-ekwu ma ọ bụ ka ọ wee bụrụ na m maara ekwu okwu, mana ana m ekwu okwu mgbe ọbụla m fụrụ ihe na-emebi, mgbe ọbụla m fụrụ ebe dị mkpa na ndị be anyị ga-agbanwe, ọ mgbe aka m na-ekwu okwu. Ana m ekwu okwu ka m wee kụziere Igbo ihe, ọtụtụ ihe ndị Igbo kwesịrị ịma. Mgbe sị na ọ ya dịrị unu na mma. Ọ bụrụ taa bụ izizi ị na-anụ onu m, gaa na Facebook sonyere anyị n'Igbo bụ ofu, gaa na YouTube sonyere anyị n'Igbo bụ ofu. Gbaa mbọ na-agbasa ozi a ka ọ na-eru Igbo niile ntị. E nwere ebe m nọ wee neketa anya wee na-ekiri ọmarịcha nwa agbọghọbịa, ọ wee bịa n'ebe m nọ wee na-atụtụ ube oyibo mechalụ mmebi dịcha n'akụkụ ebe anyị nọ, maka na ọ bụrụ ọsọ m na ebe m na-agụ na ihe a nwee na-enene nwa agbọghọbịa, anyị ncha na-enene ọ na-atụtụ ube oyibo a na-apị ya aka. Ube oyibo mechalụ mmebi, o wee na-eweli ya na-eti n'akpa, na-eweli ya na-eti n'akpa. Anyị na-enene ya, ị na-eni anya ọ dịka onye ala. Anyị wee nọ na-achị kedu ihe na-eme nwatakịrị a, kedu ihe na-eme nwatakịrị a. A na-eme ọbịa nso ebe anyị nọ, o nwere ihe dị n'ebe anyị nọ, ọ bịakwa ka ọ tụtụrụ. Anyị sị ama nyanwa ọ sị na ọ chọrọ iwelie otu o si wee suo oyibo, maka na ebe m na-agụ na anyị nọ ihe a abụrụ n'obodo be anyị. Otu o si suo oyibo, onu o ji wee suo oyibo, wee sapụ ọnụ wee sị onye mụ na ya nọ na ọ ga-abụkwatara nwa abụ onye be anyị, na ọ ga-abụkwatara nwa abụ onye Igbo. Ozugbo m kwuru ihe anwa, nwatakịrị nwa agbọghọbịa wee mepee ọnụ wee sị anyị ee na ọ bụ onye Igbo. Anyị wee neneketa ya wee kpọọ ọnya si ya bịa. Anyị wee jụbụ ya ajụjụ, onye ebee ka ịbụ? O kwuo. Kedu ihe ị na-eme n'obodo a? O wee sị na mmadụ kpọtara ya, na onye nwewu madam ya kpọtara ya ka ọ bịa gbaa akwụna, wee duru ya wee jee gbaa anya ndụ. O wee na-agba akwụna, wee gbakọta akwụna, wee si na bie wee gbapụ. Amara mmụọ ihe osise ọ na-ese mere o ji mebezie ka onye ala. Amara mmụọ ndụ agbalị ya mere o ji mebezie ka onye ala, wee na-atụtụzi ihe nwaada Igbo. Ihe njiti ka m nwere akụkọ a wee malite okwu m n'ụbọchị taa bụ na anyị afụgo ọtụtụ ihe dị otu a n'ebe dị iche iche. Nwesị na mma abịa ka ngwa ndọ ndị be anyị aka na ntị. Ndị Igbo kedụzienụ ka anyị si wee nọrụ na mmiri ncha wee na-aba anyị anya. Ndị be anyị wee na-emezi ndị gaa Dubai, gaa Ghana, gaa Togo, ọtụtụ obodo dị iche iche. Ndị be anyị na mbatọla aka eje na-akpọta ụmụ agbọghọbịa, ụmụada Igbo wee na-etinye na-akwanye ha isi na agbamashawụ. Ana m ajụ ndị Igbo taa, ejide na ịgba achawo wee malụ ndị Igbo? Kedu ebe ndị Igbo si wee mụta ịgba achawo wee na-aga ọtụtụ obodo dị iche iche? Ndị mmadụ wee jiziere wee mere azụmahịa, na mmadụ ga-esi bie wee kunie na ihe dịka Dubai, na ihe dịka Togo, na ihe dịka Ghana, na ọtụtụ obodo dị iche iche n'akụkụ ụwa gbaa gburugburu. Enwere ebe ị ga-aga ị ghara ịfụ ụmụada Igbo. Ndị mmadụ wee jezi na-akpọta ụmụ agbọghọbịa elu agwa ha na ọka akpọrọ ya ka a zụọ ọnya n'akwụkwọ. Ama ngwakwa ya na-akwụ na ka ọ na-eje ịgba, na ọka oje mụọ otu esi eme isi, na ọka oje mụọ otu esi eme mbọ. Iduruzie nwatakịrị ya wee luo obodo onwere onye ọma, ịkwanye isi n'ịgba asawo, ije were ọgwụ wee kechidie gaa gbaa anya ndụ. Ọma ya esikwebeghị pụọ, iwee kenya agba. Ụmụada Igbo wee juru ụwa gbaa gburugburu. Ụfọdụ bụ ndị na-agba akwụna n'obi mwute maka na onwere nne, onwere nna, onwezi onye ọ maara, onwere onye ọma n'obodo dị otu a. O jizielu na onwezi ihe ọma ọ ga-eme, o wee kweta gbaba akwụna, na-ewetelu gị ego ị na-eri. Nya bụ ugo obelugo na mgbagbu. Ihe njisi na mma abịakwuo okwu ahụ na onye ọbụla, ịbụ nwoke ịbụ nwaanyị, wuru ihe bụ ọlụ gị wee bịa n'ala Igbo, ịkpọrọ ụmụada Igbo, iwee pụọ na mba ofesi dị iche iche wee jee tinye ha n'ịgba achawo. A na-agbata ego na-enye gị ego ahụ ị na-eri ga-ekodo gị n'akpịrị. Onowugo na-abụkwurie taa. Ọfọ na-agọlụ gị bụ na ịmụta nwaanyị, nwa gị nwaanyị ga-agba akwụna ka ịma ka ọ na-adị, maka na ihe a bụ arụrụ ana ka ọ bụ. A wee na-emebisizi ndị be anyị. Kedu ihe anyị akpọ ihe a? Ike na obodo dị iche iche ifu ụmụada Igbo ka ejuzuru a na-agba akwụna. Ụfọdụ nọ n'obodo dị otu a nwụọ, ụfọdụ tụtara ime mụọ nwa, ụfọdụ ghọbaziri ala dịka nwatakịrị a na-akọrọ unu nnọ n'anya m na-abụ wee mee. O wee were Igbo wee na-ebe akwa maka anyị gwakọtara ya okwu obebe akwa si anyị na nne ya anọrọzi, na nne ya anọrọzi, na ha dị ise na be ha, na-akọwa ọtụtụ ihe dị iche iche maka anyị che na onye ala ka ọwụ. Mgbe a jizi gwabie okwu, mgbe njizi na-agụ okwu na-abịa ndụmọdụ, o wee tiwa mkpu akwa wee sị na ọkwa mmadụ kwanyere ya n'ọnọdụ a.
ihe ji chịpụ ka m pụta kwuo okwu a taa bụ na okenye a na-akwa na-anọ n'ụlọ ewu amụọ n'ọgbụlị ka anyị sepụ aka enwe n'ofe o meghọọla anyị aka mmadụ. Ihe a bụ okwu m mgbe ọtụtụ arụ dị iche iche a na-eme n'ala Igbo ka m na-adọ ndị Igbo aka na ntị ka anyị kwụsị na ụmụ ihe ndị a maka na o nwere uru ọ ga-abala anyị. Ọ na-agba m nnukwute anya mmiri onye mere njisi ka m kwuo okwu maka ya. Kedu maka ndị dibịa na ndị pastọ dị iche iche na-agwọrụ ndị na-eje agba akwụna ọgwụ n'obodo dị iche iche? Ifela anaghị eme ọtụtụ ndị dibịa na ọtụtụ ndị kpọrọ onwe ha ndị ụkọchukwu. Mmadụ na-agba ashawo, ị na-agwọrụ ya ọgwụ. Ndị nwaanyị unu ya amụta tolite, ha ya eso gbaa akwụna ka ha fụ ka ọ na-adị, unu soro gwọrọ ha ekwe dịka unu si agwọrọ ya ndị ọzọ. Maka na alụrụ ana ka ọ bụ ndị Igbo wee gbachiche nkịtị, ihe wee na-emebi ụmụada Igbo. Ọ bụrụ ihe a ka eji marụ ndị Igbo. Ndị Igbo nwere ọtụtụ aka ọrụ dị iche iche ụmụ nwaanyị na-alụ. Ndị be anyị na-akwa akwa, ndị be anyị na-eme isi, ndị be anyị na-eme ọtụtụ ihe dị iche iche. Mana ụmụazị Igbo n'ụbọchị taa ụmụ agbọghọbịa jụzie na mba ofesi dị iche iche a na-agba akwụna na-ebebi afa ndị Igbo. Ebe ọbụla ịpụta asị gị na ndị bụ na-abịa agba akwụna, ọkwa na alụ na-eme ihe a, ọkwa na ihe na-emebibe anyị ihe a. Ndị Igbo ka anyị gekwe anyị ntị o, ọkwa ihe na-emebibe anyị ihe a. Anyị gbachisie nkịtị, ndị mmadụ bịazie na-akpọrọ ụmụada Igbo na-akpọfu je na-agba ha ndụ, ha na-emebi. Ụfọdụ anatazi na ndụ, ụfọdụ na ebe ha jere ịgba akwụna nwụrụ, ụfọdụ amazi ụzọ a ya esi na ha mara onye a ya agbakwujeru, ụfọdụ abaa na ise ahịhịa. Nwata nwa agbọghọbịa ọ na-esezi ahịhịa mebezie ka onye ala dịka onye nke a nkọrọ unu maka na ọ na-ese ahịhịa. Anyị mechejuwa ese ndị mmadụ sị na ọ na-ese ahịhịa, anyị amara ma ahịhịa gbara ya ala ka ọ bụ ọgwụ ka ọ bụ ndụ eji egbe anya mgbe a kpọtara ya na-agbụ ya ala. Ya bụ ihe jọgbukwe n'udene sigbuo nkapụ. Ka anyị kpachapụkwa n'anya ego anụnwa anyị na-achụ ndị Igbo, ka anyị ji netakwana m ya nwayọ. Ọ bụghịkwara ihe niile bụ ihe eji achụ ego. Enwekwa ego wee ego lụrụ alụ, enwere ihe emekpata ego ọ bụla ego lụrụ alụ. Ma ndị dibịa ma ndị pastọ na-ekpere ha ekpere ka a wee na-akpọta ndị mmadụ wee na-agba akwụna. Ifele megbuo unu maka na-ajọ ihe bụ ihe a. Asị m ka ifele mee ndị niile na-ekwu na ha na-agwọrụ ndị na-agba akwụna, ụmụada Igbo na-agba akwụna ọgwụ. Ị na-agwọrọ onye nwatakịrị nwa agbọghọbịa. Achọrọ m ka m jụọ unu ajụjụ. Ọ bụrụ na ịmụta nwa gị wee na-agba akwụna, obi ya adịghị mma. Ihe sokwa na-agwọrọ ya ọgwụ, obi ya adịghị mma. Nwesị ka ndị Igbo ka anyị kpachapụ n'anya. Ndị Igbo bụ anyị n'ebe dị iche iche ka anyị tinye n'aka. Anyị fụ ụmụada Igbo na-agba akwụna ka anyị tinye n'aka, jụọ ha ajụjụ, duru ha dunalụ nne na nna ha. Na nchịkọta okwu m, ọ bụrụ na ị bụ nwatakịrị ada Igbo, ị nọ na Dubai, ị nọ na Togo, ị nọ na Ghana, o wee bụ na mmadụ kpọtara gị ghọrịa gị sị gị bịa ka ị gbaba akwụna, enwere ike ọ bụrụ na o silo gị n'obi na ị chọrọ ịgba akwụna, iwe na-anụ ozi a na-eji taa, bịa na Facebook gaa deere m ihe edemede nke a na-akpọ text message. Kwuo ebe isi bịa, kwuo obodo ị nọ, kwuo onye kpọtara gị, mma enye gị akara ekwentị ị ga-eji nweta m ka anyị nwee ike gbaa mbọ kpaa alụ ka e nwee ike duru gị dunagarị nne na nna gị, ka e duru gị dunagarị ndị bunu ka icheche ihe ị ga-eme. Gbaa mbọ fụ na ịnụ ozi a. Ọ bụrụ na ị na-agba akwụna na mmadụ duhie gị ụzọ wee tinye gị n'ịgba akwụna, gaa na Facebook deelu m edemede, sendịalụ m meseji, mma esi na ya wee nye gị nọmba ị ga-akpọ ka anyị kpaa alụ, ka m kpọọ ndị Igbo, ndị ihe gbasara Igbo na-adị mma, ndị ihe ọma na-amasị, ka anyị kpaa nkata ka e nwee ike si n'ebe ahụ ị nọ wee duru gị dudagara nne na nna gị tupu ị nwụfuo, tupu ị gbuo onwe gị, tupu ị na onwe gị n'iyi. Maka na akwụna abụla ezigbote aka ọrụ, ọyihe ihere ka ọ bụ. Ejikwere akwụna wee malụ ndị Igbo. Wee na-aga ụmụada Igbo niile n'ebe dị iche iche agba akwụna, bikonu unu nụ ozi a, jeenu sendịalụ m meseji ka anyị kpaa alụ, ka akpọ na unu be nne na nna unu, ka unu baala onwe unu uru, ka unu baala nne na nna unu uru. Ndị niile na-akpọrọ ndị be anyị eje etinye n'ịgba akwụna, ka anyị kwụsị na ihe ọjọọ dị otu a. Maka na ọ na-ewe Chukwu iwe. Mgbe iwe Chukwu ya ezute gị, ịsịkwara na ị mara ihe mee gị. Maka na ka onye ji ama ka eji amanyelie. Ọ bụ na itinyeche nwa mmadụ n'ịgba akwụna, nwa gị tolite ọ ya agbakwa akwụna. Emechicha enu mechicha ala, nwa gị tolite ọ ya agbakwa akwụna. Nke nwa na-agwọrọ ha ọgwụ, ịgwọchacha ọgwụ, ịmụtakwa nwaanyị, nwa gị aya agba akwụna ka ịfụ ka ọ na-adị. Nke nwa na-ekpe ekpere, ikpe chekwa ịmụta nwaanyị, nwa gị ya esocha gba akwụna. Nwesị ndị Igbo ka anyị sepụ na aka enwe n'ofe, o meghala anyị aka mmadụ. Ya dịrị unu na mma. Daalụ.